dị mfe ije ụwa ọ dị mfe ije ụwa ọ dị mfe onye ejili ike ka o mee ya jije ụwa nwanne onye ejili ike ka o mee ya jije ụwa nwanne nwanne ọ dị mma ndị be anyị ekelekwa m unu nwa na-ekiri anyị ekelechie m n'ike aha m bụ Amarachi Atama dị ọra mma tata anyị batara na be Uchenna Ukeọnụ nwaanyị ajadu anyị nụrụ akụkọ ya wee sị ka anyị bịarute gbapute maka na ndị Igbo na-asị nọ mmadụ ka mmadụ ji adị otu ọbụla ọ si dịkwa n'ala Igbo bido na mgbe gboo rute taa anyị na-enyere onwe anyị aka anyị enweghị ike ịnọ nwaanyị ajadu wee na-ata afụ anyị sị ka anyị bịa nnọọ ka anyị na ya wee nọkọọ n'ihe ememe anyị na-akpọ ije ụwa nke ọnwa anụnwa n'ọnyanwa ka anyị chọpụtara anyị na ya ga-akpa dịka anyị si kwuo ya ọnwa niile anyị ga-enwe otu onye a ga-asị ka amara ihe ka a ga-esi nyere ya aka n'ọnọdụ otu ọbụla ọ dị mana ka anyị nụrụ akụkọ a anyị asị ka anyị gbarute ka anyị o jiri ọnụ ya wee kwuo ka anyị nụkwana akụkọ ya bụ nwaanyị nwere ọmarịcha ụmụazị anyị nụcha ya ka anyị mara ka ụnụnwa bụ ndị Igbo ndị ụwa ndị na-ege ntị n'ihe anyị na-eme ndị na-ekiri anyị ka unu ga-esi wee nyere aka maka na ọ mmadụ ka mmadụ si adị. Afọ m bụ Uchenna Ukeọnụ. Abụ m onye achị onye Ojiriba mana a na-anụ m n'arọ Chukwu. Anụrụ m di na 1995 so anụchara m 10 years ka anyị nọrọ ya bido mụọ nwa mụọ dị ọkpara m na 2004 ka m bido mụza sinsi ahụ Chineke mee ya mara mụkwa onye nke ọzọ mụọ One ka ha bido ihe ha dịbụ fọ ụmụ nwoke na-abụ ụmụ nwaanyị na-abụ mana anyị bibi na flat so di m bịa mụọ na 2012 so sinsi ahụ dị manụ anyị bi na bịa wee sị m wee nkwafuru ya ndị nwe ebe a wee njekwuzara na wee weza m ebe a so ka anyị nyere m ebe a ha sị m akwụ n'ụgwọ ya m biri fri mana sinsi ahụ ihe wee bịa sie ike a na-ayọkwanụ Chukwu amara Chineke na-emegwa ihe o ji bụrụ Chukwu so ihe m chọrọ na enyemaka unu ịmara ụzọ unu na ka m wee zụkwa mụ na onwe m aga skuulu mana achọrọ m ịzụ ụmụ m na skuulu ihe ngo praịmarị 6 ka m gụrụ mana achọrọ m ịzụ ụmụ m na skuulu biko ịmakụ m ga-esi help m nyere m aka ọ bụrụ ọrụ otu ọbụla bụ maka ụmụ m wee jekwa skuulu ka ha ihe anyị ga na-eri ka a na-afụkwa ya ebe m na-arụ kịta bụ Eastern Shop and ihe m na-arụ ebe ahụ Kilina ihe a na-akwụ m ebe ahụ 10,000 and ihe anyị ji agbasa bụ 2 o'clock ka anyị ji agbasa before m na-eshi ebe ahụ na-anata ọ na-aga ebe 2:30 ejikwa m ụkwụ eje jiri ụkwụ anata nke ije jiri ụkwụ eje jiri ụkwụ anata ego adịghị kedu ihe kachacha bụrụ nsogbu gị kịta otu isi na ịchọ ka enyemaka ga-eji zụọ ụmụ gị kedu ebe ọ kacha wee na-akpa gị ebe ọ kacha na-akpa m bụ ọ bụrụ na biznes m ga na-eme ka na-enweta ihe ụmụ m ji aga skuulu ahụ skuulu ahụ bụ ihe na-ewu nkịta anụnwa onye ezo nkịta m nwere ike n'ime ikpeazụ achị na ezo ya ana m ekenekwa unu Chineke gozie unu ebe unu chetara nwaanyị ajadu dị ka m Chukwu ga-emere unu tọbụrụ n'aha Jizọs. ọ dị mma unu anụgo nya bụ akụkọ anyị mere ya nkenke maka na unu amago na ihe onyonyo anyị na-eme bụ ihe a ga na-ekiri na Facebook na-ekiri na YouTube ọ ga na-adị nkenke ya bụ na ọ kpabiri okwu akpabi ọ bụrụ na asị ka akọba ya ka o si wee dị anyị agaghị alata anyị chi ka akpabie ya ka enwe ike wee kwupụta ya chachacha ka o si wee dị unu ahụgo ka o si wee kọọ ya dododo ọ bụrụ na ị chọrọ inyere ya aka ị nwere ike rute anyị ga-edekwa akara ụlọ ego ya
onye chọkwara izitere ya ozi ka ezitekwu ebe ahụ. Ekpere anyị bụ na tupu ọnwa anụ agwụ ka anyị hụ ka anyị ga-esi wee metụtụ aka na ya bụ ọnọdụ wee tinye ụmụaka na-amụsị amụ ka anyị maka anyị ga-esi mee ka amụ ha na-amụ ka ọ dịrị nnọọ dịrị na-aga. Ya bụ na ekpere anyị na-ekpe bụ ka ụkwụ anyị bụrụ ụkwụ ọma, na ọ bụrụkwa na anyị bịakwa mgbe ọzọ amụ ga-adị n'iru ọfụma na asị na onye nwere mmadụ nwere ihe niile, ọ bụrụ naanị gị ihe nọ n'ụwa akwụkwọ na-ata ụmụ gị na ọ ga-abụ Mati mma nwa bụ n'ihi na anyị taa n'ije ụwa ekenyekwa onye Chineke ka o mee ya ajụjụ ụwa nwanne ya. Onye Chineke ka o mee ya ajụjụ ụwa nwanne